Levitikọs isiokwu nke 13. Jehova wee gwa Mozis na Erọn okwu sị: mmadụ, mgbe ihe otuto maọbụ ọnya maọbụ ntụpọ nke na-eke uke dị n'akpụkpọ nke anụ arụ ya, mgbe ihe ahụ ga-awọ n'akpụkpọ nke anụ arụ ya ihe otiti ekpenta, a ga-emekwa ka ọ bịakute Erọn bụ onye nchụàjà, ma ọ bụ bịakute otu n'ime ụmụ ya ndị ikom bụ ndị nchụàjà. Onye nchụàjà ga-ahụkwa ihe otiti ahụ dị n'akpụkpọ nke anụ arụ ya. Ma ọ bụrụ na ajị nke dị n'ihe otiti ahụ agbanwewo ọcha, ọ bụrụkwa na n'ile ihe otiti ahụ anya ọ dị omimi karịa akpụkpọ anụ arụ ya, ihe otiti ekpenta ka ọ bụ. Onye nchụàjà ga-ahụkwa ya, sị na ọ rụrụ arụ. Ma ọ bụrụ na ntụpọ ahụ nke na-eke uke dị ọcha n'akpụkpọ anụ arụ ya, ọ bụrụkwa na ọ dịghị omimi n'ile ya anya karịa akpụkpọ arụ ya, ọ bụrụkwa na ajị ya agbanweghị ọcha, onye nchụàjà ga-emechibido onye nwere ihe otiti ahụ n'ime ụlọ abalị 7. Onye nchụàjà ga-ahụkwa ya anya n'ụbọchị nke 7, ma lee, ọ bụrụ na ihe otiti ahụ eguzo n'anya ya, ma ihe otiti ahụ abaghị aba n'akpụkpọ arụ ya, onye nchụàjà ga-emechibidokwa ya n'ime ụlọ ụbọchị 7 ọzọ. Onye nchụàjà ga-ahụkwa ya n'ụbọchị nke 7 ọzọ, ma lee, ọ bụrụ na ihe otiti ahụ bụ ihe a na-ahụ inyoghi inyoghi, ma ihe otiti ahụ abaghị aba n'akpụkpọ arụ ya, onye nchụàjà ga-asị na ọ dị ọcha. Ọnya efu ka ọ bụ. Ọ ga-asụkwa uwe ya dị ọcha. Ma ọ bụrụ na ọnya ahụ aba nke ukwuu n'akpụkpọ arụ ya, mgbe e mesịrị ka onye nchụàjà hụ ya ime ka ọ dị ọcha, ọ ga-emekwa ka onye nchụàjà hụ ya nke ugbo abụọ. Onye nchụàjà ga-ahụkwa ya, ma lee, ọ bụrụ na ọnya ahụ abawo aba n'akpụkpọ arụ ya, onye nchụàjà ga-asị na ọ rụrụ arụ, ekpenta ka ọ bụ. Mgbe ihe otiti ekpenta dị n'arụ mmadụ, a ga-emekwa ka ọ bịakute onye nchụàjà. Onye nchụàjà ga-ahụkwa, ma lee, ọ bụrụ na ihe otuto ọcha dị n'akpụkpọ arụ ya, ọ bụrụkwa na ihe ahụ emewo ajị ka ọ gbanwee ọcha, ọnya nke anụ arụ ndụ adịkwa n'ihe otuto ahụ, ekpenta site na mgbe ochie ka ọ bụ n'akpụkpọ anụ arụ ya, onye nchụàjà ga-asịkwa na ọ rụrụ arụ. Ọ gaghị emechibido ya n'ime ụlọ, n'ihi na onye rụrụ arụ ka ọ bụ. Ọ bụrụkwa na ekpenta agbawapụta nke ukwuu n'akpụkpọ arụ ya, ekpenta ahụ ewee kpuchie akpụkpọ arụ niile nke onye nwere ihe otiti ahụ, site n'isi ya wee rue ụkwụ ala ya, ọbụna ihe niile anya onye nchụàjà na-ahụ. Onye nchụàjà ga-ahụkwa ya, ma lee, ọ bụrụ na ekpenta ekpuchiwo anụ arụ ya niile, ọ ga-asịkwa na onye nwere ihe otiti ahụ dị ọcha, arụ ya niile agbanwewo ọcha, ọcha ka ọ dị. Ma n'ụbọchị a na-ahụ anụ arụ ndụ n'ime ya, ọ ga-arụ arụ. Onye nchụàjà ga-ahụkwa anụ arụ ndụ ahụ, sị na ọ rụrụ arụ. Anụ arụ ndụ ahụ, ihe rụrụ arụ ka ọ bụ, ekpenta ka ọ bụ. Ma ọ bụ mgbe anụ arụ ndụ ahụ ga-atụgharị gbanwee ọcha, ọ ga-abịakutekwa onye nchụàjà,
onye nchụàjà ga-ahụ ya ma lee, ọ bụrụ na ihe otiti ahụ agbanwewo ọcha, onye nchụàjà ga-asị na onye nwere ihe otiti ahụ dị ọcha, ọcha ka ọ dị. Ọzọ, anụ arụ mgbe ihe ofufe dị n'ime ya n'akpụkpọ arụ ya ma eme ka ọ laa, ihe otuto ọcha wee dị n'ọnọdụ ihe otiti ahụ, ma ọ bụ ntụpọ na-eke uke nke dị ọcha na-acha ọbara ọbara, a ga-eme ka onye nchụàjà hụ ya. Onye nchụàjà ga-ahụkwa ya ma lee, ọ bụrụ na ọ dị ala n'ile ya anya karịa akpụkpọ arụ ya, ajị ya agbanwewokwa ọcha, onye nchụàjà ga-asịkwa na ọ rụrụ arụ, ihe otiti ekpenta ka ọ bụ, na ihe ofufe ahụ ka ọ gbawapụtaworo. Ma ọ bụrụ na onye nchụàjà ahụ ya ma lee, ajị ọcha adịghị n'ime ya, ọ dịghịkwa ala karịa akpụkpọ arụ ya, kama ihe ahụ bụ ihe a na-ahụ inyoghị inyoghị, onye nchụàjà ga-emechibido ya n'ime ụlọ ụbọchị 7. Ma ọ bụrụ na ọ baa aba nke ukwuu n'akpụkpọ arụ ya, onye nchụàjà ga-asịkwa na ọ rụrụ arụ, ihe otiti ka ọ bụ. Ma ọ bụrụ na ntụpọ ahụ nke na-eke uke eguzo n'ọnọdụ ya, ma ọ baghị aba, apa ihe ofufe ahụ ka ọ bụ, onye nchụàjà ga-asị na ọ dị ọcha. Ma ọ bụ anụ arụ mgbe ọkụ ọrụrụ dị n'akpụkpọ arụ ya, mgbe anụ arụ ndụ nke ọkụ ọrụrụ ahụ ga-aghọ ntụpọ na-eke uke nke dị ọcha na-acha ọbara ọbara ma ọ bụ ọcha, onye nchụàjà ga-ahụ ya ma lee, ọ bụrụ na ajị agbanwewo ọcha n'ime ntụpọ ahụ na-eke uke, ọ dịkwa omimi n'ile ya anya karịa akpụkpọ arụ ya, ekpenta ka ọ bụ, n'ọkụ ọrụrụ ahụ ka ọ gbawapụtaworo, onye nchụàjà ga-asịkwa na ọ rụrụ arụ, ihe otiti ekpenta ka ọ bụ. Ma ọ bụrụ na onye nchụàjà ahụ ya ma lee, ajị ọcha adịghị n'ime ntụpọ ahụ na-eke uke, ọ dịghịkwa ala karịa akpụkpọ arụ ya, kama ihe ahụ bụ ihe a na-ahụ inyoghị inyoghị, onye nchụàjà ga-emechibidokwa ya n'ime ụlọ ụbọchị 7. Onye nchụàjà ga-ahụkwa ya n'ụbọchị nke 7. Ọ bụrụ na ọ baa aba nke ukwuu n'akpụkpọ arụ ya, onye nchụàjà ga-asịkwa na ọ rụrụ arụ, ihe otiti ekpenta ka ọ bụ. Ma ọ bụrụ na ntụpọ nke na-eke uke eguzo n'ọnọdụ ya, ma ọ baghị aba n'akpụkpọ arụ ya, kama ihe ahụ bụ ihe a na-ahụ inyoghị inyoghị, ihe otuto nke ọkụ ọrụrụ ahụ ka ọ bụ, onye nchụàjà ga-asịkwa na ọ dị ọcha, n'ihi na apa ọkụ ọrụrụ ahụ ka ọ bụ. Ma nwoke ma ọ bụ nwanyị, mgbe ihe otiti dị n'arụ ya, n'isi ma ọ bụ n'afụ ọnụ, onye nchụàjà ga-ahụ ihe otiti ahụ ma lee, ọ bụrụ na ọ dị omimi n'ile ya anya karịa akpụkpọ arụ ya, ọ bụrụkwa na ajị na-acha edo edo nke dị irighiri dị n'ime ya, onye nchụàjà ga-asịkwa na ọ rụrụ arụ, ọrịa isi ka ọ bụ, ekpenta nke isi ma ọ bụ nke afụ ọnụ ka ọ bụ. Ma mgbe onye nchụàjà ga-ahụ ihe otiti nke ọrịa isi ahụ ma lee, ọ dịghị omimi n'ile ya anya karịa akpụkpọ arụ ya, ajị ojii adịghịkwa n'ime ya, onye nchụàjà ga-emechibidokwa onye nwere ihe otiti ọrịa isi ahụ n'ime ụlọ ụbọchị 7. Onye nchụàjà ga-ahụkwa ihe otiti ahụ n'ụbọchị nke 7 ma lee, ọ bụrụ na ọrịa isi ahụ abaghị aba, ọ bụrụkwa na ajị nke na-acha edo edo adịghị n'ime ya, ọ bụrụkwa na ọrịa isi ahụ adịghị omimi n'ile ya anya karịa akpụkpọ arụ ya, a ga-akọpụkwa isi ya,
ma ọ gaghị akọpụ ọrịa isi ahụ. Onye nchụàjà ga-emechibidokwa onye nwere ọrịa isi ahụ ụbọchị 7 ọzọ. Onye nchụàjà ga-ahụkwa ọrịa isi ahụ n'ụbọchị nke 7 ma lee, ọ bụrụ na ọrịa isi abaghị aba n'akpụkpọ arụ ya, ọ bụrụkwa na ọ dịghị omimi n'ile ya anya karịa akpụkpọ arụ ya, onye nchụàjà ga-asịkwa na ọ dị ọcha. Ọ ga-asụkwa uwe ya niile dị ọcha. Ma ọ bụrụ na ọrịa isi ya aba nke ukwuu n'akpụkpọ arụ ya mgbe e mesịrị ka ọ dị ọcha, onye nchụàjà ga-ahụkwa ya ma lee, ọ bụrụ na ọrịa isi abawo aba n'akpụkpọ arụ ya, onye nchụàjà agaghị achọ ajị na-acha edo edo ahụ. Onye rụrụ arụ ka ọ bụ. Ma ọ bụrụ na ọrịa isi ahụ eguzowo n'anya ya, ọ bụrụkwa na ajị ojii epupụtawo n'ime ya, emewo ka ọrịa isi ahụ laa, ọcha ka ọ dị, onye nchụàjà ga-asịkwa na ọ dị ọcha. Ma nwoke maọbụ nwaanyị, mgbe ntụpọ dị iche iche nke na-eke uke bụ ntụpọ na-eke uke nke dị ọcha dị n'akpụkpọ anụ arụ ha, onye nchụàjà ga-ahụkwa ma lee, ọ bụrụ na ntụpọ dị iche iche nke na-eke uke acha ọcha inyogi inyogi bụ nke dị n'akpụkpọ anụ arụ ha, ngwọ ka ọ bụ, ọ gbawapụtawo n'akpụkpọ arụ ya, ọcha ka ọ dị. Ma onye ọbụla mgbe agịrị isi kwọchapụworo n'isi ya, onye isi nkwọcha ka ọ bụ, ọcha ka ọ dị. Ọ bụrụkwa na agịrị isi ya akwọchapụwo n'isi ya na nko iru ya, onye egedege iru ya kwọchara akwọcha ka ọ bụ, ọcha ka ọ dị. Ma mgbe ihe otiti nke dị ọcha na-acha ọbara dị n'isi nkwọcha ahụ ma ọ bụ n'egedege iru ahụ kwọchara akwọcha, ekpenta nke na-agbawapụta n'isi nkwọcha ya ma ọ bụ n'egedege iru ya kwọchara akwọcha ka ọ bụ. Onye nchụàjà ga-ahụkwa ya ma lee, ọ bụrụ na ihe otuto nke ihe otiti ahụ dị ọcha na-acha ọbara ọbara n'isi nkwọcha ya ma ọ bụ n'egedege iru ya kwọchara akwọcha, dịka ekpenta nke akpụkpọ anụ arụ si dị n'ile ya anya, onye ekpenta ka ọ bụ, ihe rụrụ arụ ka ọ bụ, onye nchụàjà aghaghị ịsị na ọ rụrụ arụ. N'isi ya ka ihe otiti ya dị. Ma onye ekpenta nke ihe otiti ahụ dị n'arụ ya, uwe ya niile ga-abụ ihe dọwara adọwa, agịrị isi ya ga na-atọpụkwa atọpụ, ọ ga-ekpuchikwa egbugbere ọnụ ya nke elu na-akpọ sị, onye rụrụ arụ, onye rụrụ arụ. Ụbọchị niile nke ihe otiti ahụ dị n'arụ ya ka ọ ga-arụ arụ, onye rụrụ arụ ka ọ bụ, ọ ga-ebi iche n'azụ ọmụma ụlọ ikwu ka ebe obibi ya ga-abụ. Uwe kwa, mgbe ihe otiti ekpenta dị n'ime ya, ma ọ bụ uwe ajị anụ ma ọ bụ uwe flax ma ọ bụ nke akpara ogologo ma ọ bụ nke akpara uhie, nke flax ma ọ bụ nke ajị anụ ma ọ bụ n'akpụkpọ ma ọ bụ n'ihe ije ozi ọbụla eji akpụkpọ mee, ọ bụrụkwa na ihe otiti ahụ acha akwụkwọ ndụ akwụkwọ ndụ ma ọ bụ ọbara ọbara na uwe ma ọ bụ n'akpụkpọ ma ọ bụ na nke akpara ogologo ma ọ bụ na nke akpara uhie ma ọ bụ n'ihe akpụkpọ ọbụla, ihe otiti ekpenta ka ọ bụ. A ga-emekwa ka onye nchụàjà hụ ya. Onye nchụàjà ga-ahụ ihe otiti ahụ, mechibidokwa ihe nwere ihe otiti n'ime ụlọ ụbọchị 7. Ọ ga-ahụkwa ihe otiti ahụ n'ụbọchị nke 7. Mgbe ihe otiti ahụ baworo aba n'uwe ma ọ bụ na nke akpara ogologo ma ọ bụ na nke akpara uhie ma ọ bụ n'akpụkpọ, nke ihe ọbụla a ga-eji akpụkpọ mee iji jee ozi, ekpenta nke jọgburu onwe ya ka ihe otiti ahụ bụ, ihe rụrụ arụ ka ọ bụ. Ọ ga-esurekwa uwe ahụ ọkụ ma ọ bụ nke akpara ogologo ma ọ bụ nke akpara uhie na ajị anụ ma ọ bụ na flax ma ọ bụ ihe akpụkpọ ọbụla
nke ihe otiti ahụ dị n'ime ya, n'ihi na ekpenta jọgburu onwe ya ka ọ bụ, n'ọkụ ka a ga-esure ya. Ma ọ bụrụ na onye nchụàjà ahụ ma lee ihe otiti ahụ abaghị aba n'uwe ahụ, ma ọ bụ na nke akpara ogologo, ma ọ bụ na nke akpara uhie, ma ọ bụ n'ihe akpụkpọ ọbụla, onye nchụàjà ga-enyekwa iwu ka ha sụọ ihe ahụ nke ihe otiti ahụ dị n'ime ya. Ọ ga-emechibidokwa ya n'ime ụlọ ụbọchị 7 ọzọ. Onye nchụàjà ga-ahụkwa mgbe a sụchasịrị ihe otiti ahụ, ma lee, ọ bụrụ na ihe otiti ahụ agbanweghị iru ya, ọ bụrụkwa na ihe otiti ahụ abaghị aba, ihe rụrụ arụ ka ọ bụ, n'ọkụ ka ị ga-esure ya, ekpenta ka ọ bụ, ma ọ bụ n'isi nkwọcha ya, ma ọ bụ n'egedege iru ya kwọchara akwọcha. Ma ọ bụrụ na onye nchụàjà ahụ ma lee ihe otiti ahụ bụ ihe a na-ahụ inyogi inyogi mgbe a sụchasịrị ya, ọ ga-adọwapụkwa ya n'ime uwe ahụ, ma ọ bụ n'ime akpụkpọ ahụ, ma ọ bụ n'ime nke akpara ogologo, ma ọ bụ n'ime nke akpara uhie. Ma ọ bụrụ na a na-ahụ ya n'uwe ugbu a, ma ọ bụ na nke akpara ogologo, ma ọ bụ na nke akpara uhie, ma ọ bụ na nke ihe akpụkpọ ọbụla, ihe na-agbawapụta ka ọ bụ, n'ọkụ ka ị ga-esure ihe ahụ nke ihe otiti ahụ dị n'ime ya. Uwe ahụ kwa, ma ọ bụ nke akpara ogologo, ma ọ bụ nke akpara uhie, ma ọ bụ ihe akpụkpọ ọbụla nke ị ga-asụ, ọ bụrụ na ihe otiti ahụ esiwo n'ime ha wezụga onwe ya. A ga-asụkwa ya nke ugbo 2, ọ ga-adịkwa ọcha. Nke a bụ iwu nke ihe otiti ekpenta na uwe ajị anụ, ma ọ bụ nke flax, ma ọ bụ na nke akpara ogologo, ma ọ bụ na nke akpara uhie, ma ọ bụ ihe akpụkpọ ọbụla isi na ọ dị ọcha, ma ọ bụ isi na ọ rụrụ arụ.